panu yo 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 yo. Aha. Onye na pampo nenu wa obiko basibenike. Ina lolu jisiko. Ubande sinachi. Iyo koko. Ubande sinachi. Chukwu si na onye na-enye n'ụwa onye aka n'ụwa ọkwanye aka onye nyela aka nọ maka nwata kwọsa aka ọsọlọ ọgaranyalibe iyo amara solibe egwu bụ ife nji eliluo egwu bụ ife nji alacha aka nọ ị na nnukwu olu ị na nnukwu ịgbamuo ha lafu mpanụ. Obodo tala fufu n'elu ụwa onye obodo tala fufu n'elu ụwa 2005 Bonaventure gara Lagos ịgaba ọbọyị ije nwoke esika ọgbọla bọyị afọ isa efele edu ya edu Bonaventure tibe n'ebe efu ebe Owesi na gama la village yo kamali fengeme yo Owe bido mabo okada welo na piko o mechalo maba conductor welu le buba o iyo koko o mesalo video pepa popo we gama bejano yo Amala solibe obodo we banya bidano we gbakwu oboyi ki igboro abụọ ọga ya dịrị ofuma Chukwu wee cheta nwa ogbenye wee menụ ya eze iyo onye na-enyelu onwe ya aka n'elu ụwa ya Chukwu na-enyelu aka onye na-enyelu onwe ya aka n'elu Chukwu na-enyelu aka Bonaventure burugo n'eriwa gwagwu o burugo n'eriwa gwagwu ọ na-eje na-abata n'uwo eriwa gwagwu Bonaventure onye obodo eriwa gwagwu nwoke nwere obi sali eriwa gwagwu oji ego eme ọgọ eriwa gwagwu ibenu eriwa gwagwu libenu eriwa gwagwu iyo koko high life of Kanu ifu buli na-eme n'ụwa mara na chi mụ anya ị na-atụ ọlụ alụ na-achị gị mụgwa anya ị na-agbagodi ọkada alụ na-achị gị mụgwa anya ị na-akpa ọkọyi alụ na-achị gị mụgwa anya ị nọ n'obodo na mba ofesi alụ na-achị gị mụgwa anya itela mba lọtanụ alụ na-achị gị mụgwa anya as you dey press you dey collect alụ na-achị gị mụgwa anya Bonaventure burugo n'eriwa gwagwu o burugo n'eriwa gwagwu ọ na-eje na-abata n'uwo eriwa gwagwu Bonaventure onye obodo eriwa gwagwu nwoke nwere obi sali eriwa gwagwu oji ego eme ọgọ eriwa gwagwu libenu eriwa gwagwu libenu eriwa gwagwu iji na-asabinus yaza nọchie Ogbuefi one of ebe na-atọ ama ebuo ezigbo nna Bonaventure iyo amala solibe
Injinia Kaminus yo eze anọchie ụtasi Chukwu na Dubai ka isi ejenu iyo kedu maka ka isi ito eze anọchie n'Owerri ka isi abịanụ iyo kedu maka Henry yo eze anọchie sigirifa o fada o kedu maka Mmesoma o Lindalini yo Adamomi Nigadi yo Davidesi yo Oscar Onyoma Nwoma Nigadi yo kedu maka Chidube Mwora o Team Venture photograph producer Olumekele gi yo Awolo Selibe Odogwu Mr. Easy na Côte d'Ivoire ezu ụmụ okorobịa Olumekele gi yo kedu maka Princess yo Ashi Williams Olumekele gi Nneoma oye kedu maka Odogwu Chasi yo Shizi Tenten na Côte d'Ivoire ka isi ejenu kedu maka Too Much Money man Akuneke murumuru PJ New King na Thailand Odogwu one of all ebe na-atọ ekwe iyo amala soliwe kiribom ka nkele n'Odogwu ka mụ kelee ezi oyi mụ Donsi na Jakarta onye ego kedu maka Adiele Valentine ye Tonkonyo one na Jakarta Olumekele gi yo Too Much Money yo eko na-erubelu gị isi yo Miko Hensi na Odogwu aka na-enyere ụmụ ogbenye aka na mmale kisi aka n'uwo Olumekele gi yo amala solibe kedu maka Davis na onye nkunu iyo Indonesia ka isi echenu kedu maka Chizi yo SSY Indonesia ka isi echenu kedu maka Shidi yo Shidi Nasi Odogwu na Miami Olumekele gi yo kedu maka Injinia Oke aka na-ememe blọkụ aka na-ememe taisi yo ife ọbụla eji arụ ụlọ iyo Odogwu ekele gị yo ka m kelee ezi onyi m onye ọma Donfik yo ikuku ama n'ọnya na malelu mekele gị yo ka m kelee Chifu ụmụnna wezu aka Odogwu one of iyoma amukelu Odogwu Otokrima onye ọgọdọ na Manila CEO Money Back Gang Group kedu maka Nwanze agbanwe dọla na South Africa Currency the CEO White Currency Nation Olumekele gi yo na Philippines ejenu ị na-atụ ọlụ